beautiful family, lovers of good things, lovers of important personnel all over the globe. I bring greetings from a grateful heart. Good morning, good afternoon, and good evening, depending on your time zone. Thank you for your love. Thank you for your support. I just can't thank you enough. So in this platform, we react to all videos and we give you all the latest updates. In fact, we draw the world closer to your doorstep. So please watch this video and I will be watching it with you. Don't forget, drop your opinion in the comment section and I'll be right back. Ebe anyị nọ ihe a kịta bụ na modern market ka e wee na-achịkọ ọnọdụ ahịa na-azụ tata na Ọnịcha. So ndị niile na-achị ahịa juru ebe a kịta. Ndị anyị na-eme respect ma ndị na-azụ ahịa n'ime ahịa ha nwancha ibe azikwu nke ahịa na-azụ because na ndị security ma all the executives of the market nọ si ebe a niile kịta. Ịgbagokwu agbago kịta anụnwe na-ekwu anya n'ogologo efukwa ma polisi ha kwụcha akwụ. So ndị security ndị nke ọzọ nọ patrolling na ndị nke akịta anụnwe na-anya efukwuo moto ndị AVG Anambra steeti ha nọchakwu side a. So na ihe anyị na-eme bụ every sit at home na enwe ọzọ sit at home na Anambra steeti na ihe a na-eme bụ ahịa niile mepesie ka ọ bụrụ ihe kwuru ka a na-eme. So na ya nwere ihe dị ebe a kịta. Ebe a Sokoto Road ma ndị na-ebugharị ahịa mbugharị ma chairman Sokoto Road bụ ya nwa na-ekwu okwu n'azụ m ihe a kịta ọ isetebugo m ya. So na ya nwa bụ ihe dị na ya. Ndị a bụ ndị bịara ahịa kịta ndị a si Bini wee bịa mana nwee kọstọma ha na-eche. So anyị na-eme expect ndị mmadụ pụtasịa ka ọ bụrụ ife ekwuru ka a na-eme. Even chief security of modern market Jude Mbado Weke mezie onye isi security Ikemba Nwande Nwokoye doctor aha karịrị akarị na chairman modern market. So n'ezie ọ na-egba onye isi ndị Butchers Association. So na ndị na-ebe a ma secretaries ma chairman's line n'ezie n'Idoko eze mmụọ na onwe CSO mbụ Amatas. So na ihe niile dị ebe a kịta bụ nke ekwuru ka a na-eme. Anyị nọkwụzi na-eche ndị mmadụ na-enwekwuzi obi aṅụrị. Anyị nọkwa ataala na-ekwu anyị efosi igwe ndị ọrụ ọ nọkwu Ikemba Nwokoye igwe nke nọkwa n'ihu ya. So na chairmans ndị modern market chairman's line ha nọsi ebe a na-esie ha ọha nwa enwere udu na-anọghị ebe a ma ndị eke ma ndị amị onye ọbụla nọkwata na ya sọ nnọcha na mọfụta ebe a kwa fọs. So na ọya nwa bụ ihe anyị na-ekwu. So ihe anyị na-ekwuzi bụ ndị na-azụ ahịa ha bataba. As we are seeing, we say this is insecurity in the whole settlement. Adagom 1, the mother's camp. The whole this population we see am so. The whole night they no sleep. People they there for bush. They go sleep because of ball. Small argument. The whole host community they can't enter. They beat people. They cut people. Them people they there for hospitals. See population where all they don't carry. Where they there outside. So we don't tire. We don't tire. We want go. We want go. We want go. We want go. May you and can carry we go back and back to our places. Then we don't tire. We don't tire. We don't tire. See the population when mothers picking them all they don't come out. People they don't carry injuries them. You run war from Cameroon, you can't get war again because of insecurity in the settlement. We are tired to stay here. Just look at everywhere with people everywhere around. No peace for us. No peace. Entering into their houses, breaking people's houses, carrying people's properties, stealing people's small money that we have. We are tired. We want to go. We want to go. We want to go. You and save us. We want to go. You and save us. We want to go. You and save us. We want to go. Look at this population that is outside now. We are tired of insecurity in the settlement. We are tired. Insecurity, insecurity, insecurity. We want to go. We want to go. They should carry us back to where they carried us from this place. We want to go. We are tired of insecurity. We are very tired. We run away from our place. We come again, can face war. Look at children everywhere, crying everywhere around. Look at it. We are tired. You and carry us back to our places. I guide you the way you behave. You will bounce back. I thank you that
You didn't give saboteurs, those who sold Mazen and the kind of chance to enter you. You will reap your labor. You will be alive. You and the children, your family will see Biafra. Now for Chukwu Gabiama. He said, Chineke gbasa mara abume kome padizu arụ. Chukwu nye amamihe pụrụ iche. Chukwu na-enye amamihe ka onye Solomon. Oye nna yo na aka n'isi Simon. Nye na ogologo ndụ na arụsi ike. Chineke si Solomon, yọọ aga m emere gị ya. Ọsọ na ya chọrọ amamihe, ọsọ ya na-enye gị amamihe nye gị ihe niile. Ọlụọlụọ 700 wives and 300 concubines. Onwe ihe o tiri. So ekpere nna ekpere Simon akpawa ogologo ndụ na arụsi ike na amamihe nke e nyere Solomon. Maka na amamihe a ga-eme ka Biafra bịa. Ọ dị ndụ nwa amamihe nwa arụsi ike ihe niile ga-eme nye na famili ga-adị n'ugwu Biafra ọbịa. Eze ndị Igbo na South Africa na-ekwu eze ndị eze obi of obi ndị eze obi na-achị obi palace ndị Igbo ndị eze Igbo niile ndị efulefu ndị gara must go ndị a na-ekwu eziokwu. Ebuka Obi go and condemn those people who hope of the killed in Imo State, because he said all the family in Imo State is coming to your church, which means some of them coming to your church, their children was killed too. So you need to apologize because some of them are in your church, and stop worshiping murdered Virgin Mary. If you say you will continue worshiping it, holding it, keeping it there, stop condemning native doctors who are stop saying, bring me this, let me destroy, bring that, let me destroy, bring this, let me destroy. First of all, destroy Virgin Mary you more in your church before you calling other people to bring to destroy. Because what one or fucking destroyer and Nwebe Obuogi Muru. Ebute he na amụma ọfọnji wa afọ na akpọ anụnụ ebe osisi anụnụ ebe nye gị ya mwetara chọọchị ojide chọọchị kpocha o mezi ihe ọzọ ga-enye gị maka na ihe na-eme ọdịnala ara agwụ ọgwụ anyị ada agwụ ọgwụ adịba isi ite mama ihe bụ isi ite all those things isi ite awele all those rubbish ihe anyị na-achọ ụwa aja onye anyị na-atụrụ aja nwoke mmụọ aja Abraham ledoro ọbịa wee promise ya Zik the same time na-asịkwa achụ aja orekwa Zik jee chụọ aja ewezia na anya ọfa atụrụ nwa atụrụ ọ ga-eji chụrụ Chukwu aja a na-abụ ya na-abụ ndị na-agwọ ọgwụ kwụsị ndị na-abụ otu kwụsị otu ube ajụ ife ihe ọdịnala ji dịtụ ụmụ ọchọrọ iwu prọfet ebịa apịawa nga azụ ebe pastọ apịawa nga azụ ịnọ n'otu apịawa nga azụ ebe ọsọ bilong as long as na ndị ji ọdịnala eje na-achụ aja dị n'ime oke mmụọ ọ na-apịawa n'azụ. Ewerego m nduzi chụọrọ Spirit of Biafra aja ndị Biafra Liberation Army pịawa na ha azụ because ejigo ha chụọ aja. All these powers forefathers ndị mbụ na ndị egede from ugwu from enu from ana from ndịda from mgbago from mgbada gbanu ana Biafra gburugburu dịka. So my wonderful family, that brings us to the end of this update. Do well to like the video, share and subscribe. Thank you and bye bye.